Bịa Sọpụrụchi, si ebe ahụ pụta. Jehova, biko mee ka ha kwụsị inye m nsogbu. Onye iberibe, orugo. Bịanụ ka anyị pụwa. Oo, ka anyị lawanụ. Ehe, ụmụ akwụkwọ, ihe anyị ga-amụ taa bụ Sọpụrụchi, ugbu a ka ị na-abịa. Ewela iwe. Ọ na Enyela onwe gị nsogbu, emechaa anyị ga-ahụ. Bịa ụmụaka, o zuolanụ. Sọpụrụchi nọrọ ọdụ. Ihe anyị na-aga ịmụ taa bụ mgbakọ na mwepụ tara ezigbo akpụ. Ehe, lee ihe onye ọbụla nwetara n'ule unu lere ụnyaahụ. Sọpụrụchi, i mere nke ọma. Bịa Angela, gịnị ka ị nwere? Ọ gbasaghị m. Chai, ị mechaghị nke ọma, mana ị gafekwara. Achọghị m ịma. Gịnị ka ị na-elere m? Ee, ihihihi. Sọpụrụchi! Enyi, ahụ m gị ebe ahụ. Ọ dị ka ị bụ anwụ anwụ. O, ọgwụ a nwe ihe a. Azala. Anyị ga-ahụ echi. Onye iberibe. Gịnị mere gị? Ka m nyere gị aka. Ha na-emekwa m ụdị ihe a mgbe ụfọdụ. Ihe anyị mụrụ taa amaka. Onye nkụzi anyị sị m jide nwa ewi anyị ji na-amụ ihe ma m egbukwala ya. Ee, Agụrụ m ya aha ma onye nkụzi anyị ekweghị ka m jitee ya aka. O nweghị ihe gbasara nwa ewi m na-amaghị ugbu a. Ewo, nne nke ị na otu ọ dịkwa na mma. Anyị ga-ahụ echi. Adị m mma. Ngwanụ, ka anyị kwuo na otu ihe dị ezigbo mkpa, ihe ahụ bụ ekpere. Kelechi, olee ihe ụfọdụ ị nwere ike itinye n'ekpere? Ọ bụ ihe ndị na-eme m obi ụtọ dịka ụgbọelu m ya na nnukwu ice cream. Ọ ga-abụ m racha ya ghara ịrụ m afọ nakwa nwa ewi ahụ. Ọ dị mma, ma gwagodi m, olee ihe anyị na-agwa Jehova n'ekpere ma anyị chọọ ihi ụra? Anyị na-ekele Jehova maka ọmarịcha ihe ndị o kere dịka ụmụ anụmanụ, kpakpando, oke osimiri na Alaeze Chineke. Anyị na-arịọkwa ya ka o nyere ụmụnna anyị aka. Iji ya, ị nwere ike itinye ụmụnna anyị n'ekpere. Chetakwa na ha na-etinyekwa gị n'ekpere. Anyị manụ na anyị rịọ Jehova ihe kwesịrị ekwesị, ọ na-anụ arịrịọ anyị. Ma Gịnị mere ọ na-asa ekpere nke m? Chai, Sọpụrụchi, enwere ihe merenụ? Biko gwanụ anyị. E nwere otu nwa klaasị anyị na-achọ m okwu mgbe niile. Sọpụrụchi, ndo o, ebezina. Adaọma m, ebezila o. M rịọrọ Jehova ka o mee ka ọ kwụsị ịchọ m okwu, ma ọ kwụsị ịchọ m okwu. Jehova na-ewere m iwe. Mba, Adaọma m, Jehova anaghị ewere gị iwe nọ. O nwere ike ịbụ na Jehova na-ahụ m. Mba, nwa m. E nwere otu onye a kọrọ akụkọ ya na Baịbụl nwere mgbe o chere ụdị ihe ị na-eche. Aha ya bụ Hana. Hana hụrụ Jehova n'anya nke ukwuu. Biko, chere m. Ma otu nwaanyị aha ya bụ Penina na-enye ya ezigbo nsogbu. Otu ị na-ahụ ụmụaka ka ha na-egwu egwu, ọ dị gị mma. Ya bụ na a chọkwara ha n'okwu. Ee. Ehe, nri agbaala. Hana, lee nri nke gị. Penina, lee nke gị. Penina na-emere Hana anya ụfụ. Ka m gakutere unu mmiri. Hana, ọkwa iche na ịbụ ọpụrụ iche? Ọ bụrụ na ịbụ ọpụrụ iche, gịnịzi mere Jehova enyebeghị gị nwa? Hana, ọ dịkwa na mma? Gịnị mere na obi adịghị gị mma? Ndị ọzọ amaghị ihe mere obi adịghị ha na mma, n'ihi na o nwebeghị onye ọ kọrọ ihe na-enye ya nsogbu n'obi. Mana o mechara kọrọ ya onye nwere ike ịghọta ọnọdụ ya. Jehova, biko, leenụ m. Cheta m, echefukwala m. Biko, nye m nwa nwoke. Nye m nwa nwoke, m ga-enye gị ya ka o jiri ndụ ya niile jere gị ozi. Bịa, gịnị ka ị na-eme? Gịnị mere i ji ṅụọ oke mmanya? Aṅụ m mmanya, kama enwere ihe na-enye m ezigbo nsogbu n'obi. Ee. M nọ na-ekpe ekpere ka Jehova nyere m aka. Laa n'udo, ka Jehova mekwara gị ihe ị rịọrọ ya. Ị ma ihe mere obi ji kwụsị ịjọ Hana njọ n'agbanyeghị na azaghị ya ekpere ya mgbe ahụ? Amaghị m. Ọ n'ihi na Hana ma na Jehova nụrụ ekpere ya. Jehova na-ege anyị ntị nke ọma ma anyị na-akọrọ ya mkpa anyị. Ọ makwa ihe ndị dị anyị mkpa karịa dị otu anyị ma. Mana olee otu o si aza ekpere anyị? Ọ na-esi n'ọtụtụ ụzọ aza anyị ya, ma mgbe ụfọdụ anyị kwesịrị inwe ndidi ka ọ zaa anyị ya. Ọ maka na o nweghị ohere? Ọ bụghị ya. Ọ maka na o nwere ike isiri anyị ike ịhụ otu o si zaa ekpere anyị. Ka anyị kwuo ihe ndị ị nwere ike ikpe ekpere gbasara ha. Na ihe ị ga-eme echi n'ụlọ akwụkwọ iji gosi na ị chọrọ ka Jehova zaa ekpere gị. Ama m na Angela na ụmụ klaasị anyị ndị ọzọ na-aga ịchọ m okwu. Ma biko, nyere m aka echi ka m mee ka ha na. Nyere m aka ka m kata obi ka ya. Ma mgbe ọ banyere n'ụlọ ukwu, Ilaị nnukwu onye nchụaja n'ebe ahụ. Lee, ha abịawala, gba ọsọ. mụnwa, abịala m. Legodi anya ebe ahụ. Ọ gịnị ka ị chere o mere? Ọ gịnị ka o kwuru? Ha na-aga ịlụ ọgụ? Ha lụọ ọgụ, Angela ga-emeri. Angela, gịnị mere i ji na-enye m nsogbu? Ọ na m chọrọ ịma ma ị ka nwere mkpịsị akwụkwọ ka ị nyetụ m. Gịnị ka m ga-eme ugbu a? Jehova nụrụ ekpere ya. Jehova, ọ Kelechi na-ekwu. Biko nyere Sọpụrụchi aka. Biko nyere Sọpụrụchi aka ka ọ kata obi n'ụlọ akwụkwọ taa. Chebe ụmụaka ọgbakọ anyị dịka Kelechi na Sọpụrụchi. Biko ekwela ka ihe ọbụla mee ụmụaka anyị. Jehova biko nyere ụmụaka anyị aka ka ha mee ka obi gị ṅụrịa. Jehova biko mee ka ụmụaka anyị kata obi merie ọnwa ndị na-abịara ha. Jehova, biko nyere m aka. Anyị na-arịọ gị ihe ndị a n'aha Jizọs Kraịst. Amen. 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 Leenụ gị, ị chọwala ịbe akwa. Angela, o zuola. Ị na-achọ m okwu ma e kwesịghị ya. M ga-agwa onye nkụzi anyị. Ị ga-emeli ya. M ga-eme ya. Ọ bụ ike ga-agwa m ihe m ga-eme. Zori, bịa ka anyị pụọ. Ọ nwanne m nwaanyị. Ị katara obi o. Ọ gịnị nyere gị aka? M rịọrọ Jehova ka o mee ka m kata obi, ya eme ya. Hana mụrụ nwa nwoke, gụọ ya Samuel, n'ihi na ọ sịrị, M rịọtara ya Jehova. O nweghị onye dị nsọ ka Jehova. O nweghị onye dị ka gị. Jehova, imeela.